Sonny O Igbo Academy. Ọ dị mma nnọọ na nkụzi nke ụbọchị taa. Ụbọchị taa anyị ga-ene anya n'ọnụọgụgụ Igbo. Ọnụọgụgụ Igbo, that is numbers in Igbo language. 1. Otu. O-T-U. Otu. 2. A-B-O-O. Abụọ. 3. A-T-O. Atọ. 4. A-N-O. Anọ. 5. I-C-E. Ise. 6. I-C-I-I. Isii. 7. A-C-A-A. Asaa. 8. A-C-A-T-O. Asatọ. 9. I-T-E-R-E-T-E. Iteghete. 10. I-R-I. Iri. 11. Iri na otu. 12. Iri na abụọ. 13. Iri na atọ. 14. Iri na anọ. 15. Iri na ise. 16. Iri na isii. 17. Iri na asaa. 18. Iri na asatọ. 19. Iri na iteghete. 20. Iri abụọ. Ebe a ka anyị ga-ejidebe na ihe ọmụmụ nke ụbọchị taa. Ọ bụ na anyị bịakwa n'ụbọchị ọzọ, anyị nkwa eke wee kụzie ndị ọzọ wee na-aga n'iru. Daalụ.